ekelekwa m unu ka unu si nọ anyị ga-ezumike chi ya azụ. Ugbu a unu ga-aga mata onye mụ na ya nọ ọfụma. O nwere ike unu arịọ na ihe unu na-amaghị onye ọ bụ ma ọfụma, unu ga-amata ya ọfụma ugbu a. Maazị biko kọwara anyị aha gị ọfụma, steeti nke isi, na local gọọmenti gị na vileji gị. Onye anwụ na ibe ya efuna. Afa m bụ Amaechi Michel Ekekwe Sly, onye nke eji akpụ ugeze wee marụ. Awụ m onye akpụ ugeze nọ na Oji River Local Government Area nke nọ na Enugu Steeti. Onye ebe mbụ. Ka m hapụka aha si nwere ike ka m jụkwa ajụ. Ị lụọla nwaanyị? Anụgo m nwaanyị nọ. Ọmarịcha nwaanyị Chineke ji wee gọzi m. Mụtakwa n'ofu nwa. Biko kọwara anyị ihe ndị ị nọ n'ime, ihe ndị ị na-eme. Ihe m na-eme bụkwa na ibu, ọ bụghị ofu, ọ bụghị abụọ, mana anyị ebido ofu ebe. Ahụ m onye a na-akpọ ndị oyibo na-akpọ ya producer. Ana m eme ihe ejije film Nollywood. Ana m ebu produce. Akwụkwọ m an actor. Ahụ m onye ejije. Enwe akwụkwọ m a TV presenter. Ụdị ihe anyị na-eme, na-emekwa ya. Nke ọzọ dịka ya, ana m azụkwa ahịa dịka nwa afọ Igbo. Ana m azụ taya, na-erekwa batrị. Ọ ihe na-eme dị ya. Izuru ezu ịbụ nwoke ka nwere ọdụ kwuo ya. Ama m na ndị nọ n'ekwukwu otu ahụ ịbụ nwoke. Biko kedu ka isi na-achịkọta ma azụmahịa ma ihe ejije ma iproduce ma ide ede ma atị, kedu ka isi achịkọta ya na ezinụlọ gị? Nwanna Baptist, ajụjụ anyị jụrụ ọkwa ajụjụ hịakwara ahụ, mana anweghọ ka ihu daa ya ihe n'ihe anya. Ọ bụghị ọdụghara m fecha maka na ịga na-azụ ahịa, ị na-ewe producer, wụrụ actor, wụrụ TV presenter, na-emekwa ihe ndị ọzọ. Ọdụkwa fecha mana Chineke onye na-enyere anyị aka, maka na ọdụkwa fecha o. Ụfọdụ oge nwere ike ma inwe na-efe onwe gị, ịnọkata isi awawa gị, maka na mgbe ọbụla aịda na ị na-agụ script, ọ na ị nọ na studio, ọ na-akpọ gị ebe a, ọ na-akpọ gị ebe a. Ọdụ fecha mana Chineke Jehova bụ onye inye aka anyị. Anyị na-agbani. Ọ dị mma. Biko kedu ka isi enwe ezumike? Ị na-ezu ike? Maka na nwere ike isi ka izu ike akpọ gị n'ekwentị na ọ nwere ebe ego pụtara a ga-eme nke a mee nke a. Kedu ka isi ezu ike? Ka m si ezu ike bụ na ịma dịka ụdị ọlụ anyị na-alụ. O nwere ofu ihe m mụtara oge m na-agba ahịa mba ofesi, ahịa abroad. Ndị ọcha ejighị ezumike ha egwu maka na ha sị na agbacha egwu ọ na-anụ ukwu. Ọ bụrụ na ị na-eme nke a na-eme nke a na-eme nke, ọ bụrụ na ị naghị enye onwe gị ezumike, ofu ụbọchị ị bụrụ onye ya akpacha akụ, onye iro erie. Ọkamma ọ na-ahụ nnọkọta nye onwe m ezumike. Ọ bụrụgodu abalị abụọ, jiri nwa eme gịnị, hapụ jee vileji, jee obodo m, ma ọ jee ebe ọbụla mma ihe ezu ike, ma ọ ọsọkwa na m anyị hapụ nọ na be m, ji nwa eme gịnị, nọrọ mụ na onye ukwu akpa, mụ na onye nta akpa nọ be m, nsi nwunye m siere m nri, gwusichara m nri, mụ na egwukwa na egwu nụnụ egwucha egwu. Anyị atụgharị uche mara onwe ihe ebe ekwesịrị ineba anya, onwe ebe ekwesịrị ineba anya, tinyegasị ọnụ n'ụmụ ụfọdụ ihe, izuo m ike, zukwa ike, ebidokwa ọrụ. Maka na ọ dị ka ụgbọala a na-anya, ọ bụrụ na ị naghị enye ụgbọala ezumike, ị na-mgbe ọ na-arụ ọrụ, ofu ụbọchị ome gị na ọkwụwa gị n'ụzọ. Otu a ka anụ ahụ adị, maka na o nweghị ihe Chineke kere eke na aha anwụ. Otu a ka ọ dị. Ekelekwa m gị. Biko kedu ide ejiji na-amasị gị? Kedu ide ejiji na-amasị gị maka isi eji ejiji? Ike ekike. Igbo bụ Igbo.
ike ekike na-amasị m nke ukwuu nne bụ na like ịkpọ iyi suit mba dị m like tie na like iyiri onwe m suit na-aka efit karị m ya kpatara nji anọ na ya mgbe ọ na-efu na nyi ụdị ihe ahụ mgbe ọ na-onwekwa ka esi wee mee ihe onyonyo anyị egosi na ihe onyonyo ma ọ bụ esi wee kpọkwa m n'ụdị ihe dị otu a ma ọ bụ na-eje ebe dịbara aṅa eyiri ya mana ọ bụrụ ma isi m kwuo iji suit ihe na-amasị m mgbe ọbụla njicha anya obi a na-atọ m Paulina ịgwago anyị na ihe na-amasị gị iyiwo akwa suit dịka nwa afọ Igbo ya wụ na asị ka ịbịawa mmemme ahụhụ ịbịa ahịa onyonyo eye isi agụ afụrụ m ya n'akwa kịta ọwụ ihe ngosi na a na-akpọ ya na bekee identity ndị Igbo na-aga njem like ụdị ya otu anyị yi ụdị ya na ụdị akwa ya bụ na-eje gosi na nwa afọ Igbo ka ịbụ iyi isi agụ yiri nke yiri ya nke yitebere isi agụ a na-ahanye ije nhanye. Kedu ihe ị nwere ike ikwu ka m jikwa gị ị na-ekiri isi mbido TV? Ihe ọ na mmadụ na-eme n'ụwa ọ bụrụ na ide ekiri isi mbido TV ịma na ị ka na-amụ amụ nwanne ịma ife a na-arụ isi mbido TV ọ bụrụ na ide ekiri ya nwanne chekwe jee jụọ ese isi mbido ọ bụ ebe a nọ maka na isi mbido ihe niile nọ n'ụwa bụ isi mbido. Ya pụtara na gị na-ekiri isi mbido. Ọ bụrụ na mmadụ ekiri isi mbido iche na mma nọ ebe a ọ maka na m na-ekiri ka m ji mara ndị unu bụ onye kpatara m ji nọrọ ebe a isi mbido unu bụ ebe a nọ. Biko kedu ndụmọdụ ị nwere ike inye ndị na-ekiri gị na ndị a na-akpọ ndị fans na ndị na-ekiri isi mbido? Ndụmọdụ m nwere ike inye ndị na-ekiri m ugbu a ma ụmụazị ka na-etonite ndị Igbo kwuru okwu sị wepụ na aka enwe n'ofe tupu ọ na-abụ aka mmadụ. Ọ bụrụ na ifu onye na-emebe ọfụma iwunye anya ọkụ, ifu onye na-agba ụgbọala isi na kedu ihe ị ga-eme wee mee gịnị wee gbaa ugbu a na-arụ ihe ị kwesịrị ịrụ ji nwayọọ oge Chineke ka mma maka na ụkwara oge eme gịnị ọ daa. Ọ bụrụ na Chineke kwadoro gị na ọ ya bụ na 20, 30, 40, 50 years ka ị ga-eji wee gba ụgbọala chere oge nke gị oge nke bụruo ị agba ụgbọala. Mana ọ bụrụ na ị na-ene anya na capital oyi ma ọ na onye nke a dị otu a isi ka ị na-echọrọ ije buo egbe bụrụ oji abalị ezu bụrụ abalị dị egwu wee na-eme pirate fim ma ọ bụ ihe ndị mmadụ ma ọ na-eji awa egwu ndị mmadụ ma ọ bụ nke mmadụ nwere ije dewe were ma ọ na-eme nwantị na ọdị ọda na-ekwesịghị ekwesị. Ana m asị gị bọchị nta achọ na owere nchi maka na agbacha ọsọ eme gịnị agụọ maị were nwayọọ na-achụnyabụ akụnụba maka na ebe onye ọsọ ruru ka onye ije ga-eru. Ọ bụrụ na ị na-ayọ Chineke na-ekpe ekpere na-ekpesi ike na-agba mbọ ebe onye kwururu ebe onye ije ruru ka onye ọsọ ya eru ji nwayọọ oge ruo oge megịnị ọkwara oge ọ daa ugo ruo oge ọchake ya bụ ji nwayọọ gị nwa na-ekiri isi mbido ụtụtụ ọma maka na ebe a ka ihe niile na-eme maka na dịka nsi wee na-ekwu onye amara ibezie Baptist na ebe a igosi gị ụzọ ma ọ bụ na ị mara ọgwụ ka ọra m n'ọnụ na onye ọbịa m ịgbalịrị n'otu isi kpọọ gị ga-ebịa ọ ga-adịrị gị na mma. Biko echefu ihe a bụ ụtụtụ ọma.